mmiri ọghọrọ mmanya ọla ebube ya. O mere onye nwụrụ anwụ Si n'ọnwụ wee kulite ọla ebube ya. o mere ngwụla O jiri ụkwụ ya wee gaba ije ọla ebube ya. o mere onye isi O jiri anya ya wee hụ ụzọ ọla ebube ya. obenu Jesu Kristi n'ihi ọrụ ebube ya. Ozilowa ọla ebube ya. Ọla ebube ya. Ọla ebube ya. onye nwụrụ anwụ na-ene ụwa osi n'ọnwụ wee kulite. O mere onye kụrụ ngwụlọ o jiri ụkwụ na-abụ gabije. Ọ bụrụ ndị okenye n'anya, ọ bụrụ ụmụntakịrị n'anya. Ụfọdụ na-akpọ ya Mesaya, ụfọdụ na-akpọ ya onye nzọpụta. Ụfọdụ na-akpọ ya Mesaya, ọbara Chineke onye ozi ọma. O Jesu tobenu ya n'ọla ebube ọma ọ lụrụ anyị. O Jesu tobenu ya n'ọla ebube ọma ọ lụrụ anyị. O mere mmiri ọghọrọ mmanya n'ogige Kena nke Galili. O mere onye nwụrụ anwụ na-ene ụwa osi n'ọnwụ wee kulite. O mere onye kụrụ ngwụlọ o jiri ụkwụ na-abụ gabije. Ọ bụrụ ndị okenye n'anya, ọ bụrụ ụmụntakịrị n'anya. Ụfọdụ na-akpọ ya Mesaya, ụfọdụ na-akpọ ya onye nzọpụta. Ụfọdụ na-akpọ ya Mesaya, ọkpara Chineke onye ozi ọma. O Jesu tobenu ya n'ọla ebube ọma ọ lụrụ anyị.
osi n'ọnwụ wee kulite ọla ebube ya o mere ngwụlọ o jiri okwu ya wee gaba ije ọla ebube ya o mere onye isi o jiri anya ya wee fụba ụzọ ọla ebube ya ebe nu Jesu Kristi n'ihi ọla ebube ya o ziri ụwa ọla ebube ya ọla ebube ya ọla ebube ya ụfọdụ na-akpọ ya Mesaya, ụfọdụ na-akpọ ya onye nzọpụta